Kenke ụkwa na mesoro amụ egwu. Asị gị ọ na isoro amụ egwu na ọ bụla ife ya na-akụ ka nna akọ ka egwu nke elibi ife nke. Bịa Demis. Ya? Ka esi Chiboy nwanne gị nwoke. Ọ ji ịmụ egwu na. Gị ma ọ na isoro amụ. An meso amụ awụ ma ọtụ kenke ụna mesoro amụ. Awụzụ ma ọtụ na-eso amụ. Kenke Biko mechie ọnụ. Asị gị ọ na isoro amụ egwu na ọ bụla ife ya na-akụ ka nna akọ ka egwu nke elibi ife nke. Ọ na mesoro amụ egwu. Kenke ụkwa na mesoro amụ egwu. Tọdị isoro amụ egwu. Fiọfi ya gala ọnụ. Fiọfi ya gala ọnụ na mesoro amụ egwu. Egwu enwere amụ. Ka ego site na stọọ ife nke. Ọkwa gị osi na mesoro amụ egwu. Ka ego si dabata n'ihe nnekwu. Isi m nwaanyị na mesoro amụ egwu. Isoro amụ egwu. Egwu enwere amụ. Ị na-asị na mesoro amụ egwu. Egwu enwere amụ. Sebe akwa biko ka m fụ ụzọ. Ọ na-asịtọ. Biko ke nzube ebe anyị ọnụ ya. Biko ọ tụwasị nkụ wee pụwa. Ntị m afụ anya m. Ọ tụwasị nkụ wee pụwa. Ipi na-ayị erika. Esi Awụsa.